na-ekwe na na-elere mmọnwụ ire nọ n'iro akwa mmọnwụ ire nọ n'iro ọ bịara na-eme etu ka ihe ihe metu na-eme etu nwoke teghete Ogwu. Akọta akpọ kpọgburu enyi ya pụrụ apụ ogidi igbo mmanwụ ọ dịka ịhụ na hụrụ n'anya ome nke ahụ n'anya ezigbo etu nwoke ọ ga-adịrị gị mma n'oge ya igbo mmanwụ. Nwoke gbara mmadụ gba mmụọ. Aka ndị na-egbu ekwe na ama mmanwụ ihe anyị na-eme ka anyị na-elelele ihe anyị na-elelele ka anyị na-eme izugbe otu nwoke teghete ama m na ịkpọ ha nkịta okpokoro ekiriche ya n'ama. Mmadụ n'olu ụdị a ga-adịrị. Mmụọ ma mmadụ mara onye lụrụ ya lụọ dịka ngwa na agwa ntị na parịcha abụrụ abụ ogidi igbo. Nwoke gbara mmadụ gba mmụọ. Anyị gara dị izugbe ite ka anyị lere ya mmọnwụ. Akwụkwọ atakalapụ. Onye jebe onye eze ya soro rie ihe onye eze na-eri o. Adịghị dịka dịka oge ga na-akpọ oku n'ama mmọnwụ ire nọ n'iro mmọnwụ ire nọ n'iro ha mmọnwụ ire nọ n'iro ha egwu ime na-atụ onye tụwara atụwa aka bụ dike abụ dike n'aka. Onye ọgbara m n'afọ. Ịma na ọ na-agwa ara nwa nwa bụ ikwu ihe edebe mmiri. Otu a ka ọ dị ogwu. Ọbịa. Ya mfọlọ ka nwata nọ iwu obochi ya. Ya chọrọ ya nwa n'ime ọhịa. Dịka o ruru nwere ji abaghị aba mmanwụ. Ya jee. Agbata obi mụ na onye kwuru mmiri obi na onye na-eme mmanwụ. Jenụnụ.